Hello, beautiful family, lovers of good things, lovers of beautiful things all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you so dearly for always tuning into this platform. I really do appreciate. Please do it to like our video, share, and subscribe. Today, I have a wonderful one that I want us to watch, and I will be watching it with you. Sit back, watch it, and I'll be right back. Is a politician of Nigeria. Barrister Ejiofor is a politician of Nigeria. Ozekhome is a politician of Nigeria. Ipob is a politician of Nigeria. All of you are politicians and a supporter and swear oath to never betray Nigeria constitution. And we are here to show the whole world that all of you are against of the humanity. And all of you are against of the living citizen of Nigeria. Because ọ bụrụ na adịghị against kedu ka president unu si wee na-eme ụmụ mmadụ ife a na-emefa una ka na-agbagharị ukwu ose okirikiri. Why? Onye ka nsị ka ngwa unu respect ya n'onwe unu, respect ya n'onwe unu ka ifu Nnamdi Kanu ka ọ nabala onwe. Whether you na make am in a law or fucking fake law Nigeria, Nnamdi Kanu preach don't believe in Nigeria law. Don't believe in Nigeria law. Nigeria will never, their law will never help you. They are not. Now you want us to believe in Nigeria law. Now you want us to believe in Nigeria law. Ọtụtụ n'ime unu bụ ndị ga-aba agwacha okwu unu ewere ewe jeje gbugbo onwe unu. Mana ọtụtụ bụ ndị ga-aba agwacha ewere ewe mụrụ akọ. Eji m nke m wee mụrụ akọ. Nnamdi Kanu mere ka mmata a lot of things that is ndị be anyị na-agbara ọsọ. Nnamdi Kanu sị na ihe na-egbu anyị na ya anaghị ajụ ajụjụ. What kill Africa? Africa don't ask question. Now we are asking you. Kedu ihe mere na Nnamdi Kanu release behe? Uru sị na ọbụrụ Buhari sị na ndị court ga-erelease court efiri ge na gịnị jie. Una sị na Supreme Court. Supreme Court kedu mgbe sa ga-eyi time a ga-eji wee mee ikpe ahụ. Una na-epushie ka the thing wee kpakọta Otunus wee pankata it destroy Igbo nation in the name of putting the next president. Young youth will never allow. The young youth will never allow. Abacha history ijie, Babangida history ijie, Obasanjo history ijie, Zik history ijie, Ojukwu history ijie. Ndị ahụ niile unu na-ene anya bụ n'ụzọ wewe politics anyị ji history ha and anyị na-enekwa nke unu anya and mara na amara nụ ka esi wee nke ndị gara aga and Nnamdi Kanu history anyị ejidego ya nke ụwaziri ka ya ejidego. We are following all of you. Anyị ga-ama ndị nwere the interest of the good living of Igbo nation. We will know at the end. We will know. Mmadụ agaghị eyuzizi ụmụ Chineke wụsa ha n'ụzọ simiri maba ha. Other possible. Releasing Nnamdi Kanu now. Unu wabu the lawyer Nigeria. Une deceives na Golebon. Une deceives na masses. Onwere ebe a na-ekpe ikpe n'ụwa a na-ekpe ụdị nonsense ahụ na-ekpe na Nigeria. Enwere ebe a na-ekpe ikpe n'ụwa a na-ekpe ụdị nonsense ahụ na-ekpe na Nigeria. Ano onyanwa mere some certain things na-eme na buy n'Igbo land na-eme now. Onwe onye na-egezi ndị mmadụ ntị. Because of unu cha niile unu kwesịrị atros unu na-abịa ekwu okwu ndị mmadụ na-anụbeghị before ka ha wee mara na unu nwa na-anọchitere ha there. Unu abịa na-akọ akụkọ akụgoro akọ in 10 years ago. A na-eme expect ka unu bịa gwa ndị nọ n'ala Igbo gịnị ka ha ga-eme ka ha udo bata n'ala Igbo. Ihe unu na-abịa akọrọfa bụ let peace reign from what? From how? Ejiofor said that Nyama ndị jidere Nnamdi Kanu kidnap Nnamdi Kanu. Why can't you Ejiofor ịgwa ndị ahụ release Nnamdi Kanu? Why all of you are making us to believe that na release of Nnamdi Kanu bụ ihe ga-ebute udo n'ala Igbo? Why unu je eme ka ọ dị otu a? Ozekhome kwuru na American. Ị gwara ndị Igbo that na ihe ga-ebute peace n'ala Igbo bụ release Nnamdi Kanu. Why did you say that word? Kedu ife iji kwuo okwu ahụ? Maka unu chanyine mara the secret of ife na-eme n'ala Igbo. Unu na-agbagharị egwu na ị na-celebrate marriage nwa gị nwanyị, na-celebrate ife niile, na-agba egwu na-eyi design, na-egosi ndị ụwa niile n'ịma ife na-eme. But na today, people that trusted that man who they claim who they save today, people that trusted him, people that use because
of him and insult their mother, insult their father, insult their family, insult all their community. Today, I'm looking all of you are playing to the same man that they trusted more than anybody. Gimwa bonye de krim, ige hana munti nonu, ijegwa Ozekhome, ijegwa Ejiofor, ngimwa n'onwogukwa bonye de ige munti. Onwere ihe megide nuku no warikwa onye Igbo ọzọ n'ụwa. Odro possible. Odro possible. Nna anyị Igbo ekinigo. Odohozo possible. Akụkọ niile unu na-akọ n'ụwa agwụgo. Ihe anyị na-echezi ka anyị mere ebe unu ga land. So unu chọọ unu ewere ndị lawyer hide ba evil. And the worst part ka ngwa ndị IPOB niile na-claim na ha ba IPOB na-achọ Biafra struggle. Let me tell you something. You think that is whenever you say the truth, you're a fool, you're an idiot. Iban man. Mbuchemefo mgbe ejide Nnamdi Kanu in 2015. Anyị na-agwụ Chemefo na na-egbusisi ndị be anyị. Ihe Chemefo na-ekwu bụ wete veto. So mgbe ahụ na amara na nwere ike isi no, scam, say just na say bute na. In short, no evidence ke wejere the United Nations. Why can't you people say it that time? Kedikos we buze kita now ndị mmadụ na-achọ ka ha riat ya ka agbapụta onye nke ha hụrụ n'anya una na-asịsị ha calm down. Why overnight? So unu feel na-ekwuzi eziokwu now, then imagine na obi megide Nnamdi Kanu in prison. That is what you people are talking about, because the message I'm getting, you people are talking nonsense. So each and that no to na agwa Ejiofor na abali sokonu ihe mfugoro na mmụọ bụ na oburu ihe na agwa ma agwa no ihe mamaru uno no Ozekhome ha na use the title of law of Nigeria to hold in Nnamdi Kanu so that they can execute their selfish interests in Nigeria. You think that people are going to be fooling like you all? Unecheno kesi we me na 250 kesi me na 217. Unecheno kesi me na 270 kesi me na 218. Unecheno kesi me na 280 kesi me na 219. Unecheno kesi me na 290 kesi me na 220. Unecheno kesi me na 220 kesi me na 221. Unecheno kesi me na 221 kesi me na 222. Unecheno na asa kana ejeniru. Some of you still they reason backward. Some of you people still they reason backward. That is why you people don't grow anymore. You people think that the people can listen to trash. You people used to make people to fool themselves before. Unu na-eche ife niile unu na-eme mgbe ochie. No, you get you away console the people. Do you know how many people have died in this struggle? Do you know how many people that have lost their family, their beloved one? Do you know what people have lost in this struggle? You think that we can use the old titles to carry this heavy tax na iniru? Do you think so? Or not possible? Ejiofor gwa Nnamdi Kanu n'ime mkpọrọ that na mgbe ọ nọ na radio Biafra na-eti mkpu na-agwa anyị na direct na-eti ọda enwere ihe dịka peaceful in home, enwere peaceful way. You just queer because Nigeria know they respect law. Iye Nnamdi Kanu just say many hope na ge make Nigeria da because Nnamdi Kanu man Nigeria na respect law. So which law kija judge Nnamdi Kanu today? Whereby Nnamdi Kanu have educated all of us according to all of you. What have you learned from Nnamdi Kanu? What I learned because Nigeria don't respect the law. And the law AJ judge Nnamdi Kanu now is a Nigeria law. And the same law, Nnamdi Kanu don't believe on that. And the same law, we don't believe on that anymore. And the same law can many Nigerians agitating to destroy. And you claiming that you are smart. Whereby other people knows what you are doing, but nobody want to come and tell you. Oh, you can now go to Ejiofor. Now you on ako, they call akokonya gochara law for. And more na akoko contribute onwe. Ima hindi Igbo je push him to talk. You don't know. Ima yumi Igbo je push him you must talk. Okay, ikwu ya hadigu n'obi. Maka na mgbe ụfọdụ na-asị na ọka mma na-agbara ịdị ọtọ a nkịtị. Ọka mma na-agbara ịdị ọtọ a nkịtị. Ọbacha mba kọcha ọnụ na social media mechie ọnụ. But the message is getting you all. Una na-agbagharị ka mkpụrụ amụ. Message is getting you all. You can deceive others. You cannot deceive all of us.
You can talk whatever you like in the name of to please yourself or your kabar. It is up to you. We also going to talk to please and make our own kabar to be okay. Because you are on duty and we are on duty. Because all of us did not join this Biafra struggle because of anybody. We joined it because of what is going on in Igbo land. And today, what is going on in Igbo land is increasing. Is increasing every day by day. What is difference about Nigerian Biafra? How many years? What is difference? We said that we have ESN, Eastern Security Network, that guide all Eastern region of Nigeria. But today, what is going on in Enugu State? What is going on in Anambra State? What is going on in Imo State? Where is this Eastern Security Network? What are they doing? People collecting a huge money from Igbo people on social media. But what are they using to do? They say that is they are protecting the Fulani to invade our territory. Now they can create this structure. I have the video of what he said about this ESN they created. Now ESN they created, what are they doing? Some useless people have posted that ESN Nahagana no Wotowoto. Imagine that kind useless word to the public. But when Nnamdi Kanu created this thing, he's not saying that we will be taking a permission from every village before we defend our territory because of the bad leadership in Nigeria. He did not say it. Today, useless right top, deceive, we're not corrupt to the mindset of the one that is waking up in this struggle of the what we find ourselves in Nigeria. Nihe men Enugu State, but nihe patani he men Enugu State, jimen Enugu State, because now some community did not accept ESN. Mbome in Anambra State, I hear what you people said. Now the part of ESN men ESN and hey, but now they can tell us that the ESN I need to recruit to any people. So unezube hezu when a timbuni nunetas ESN. Unezube hezokwe. Unezube hezu. Unu need the men unekuo na dika na men ezugo bu na ali body na kechigie men ezugo because of na ali body na get secure by the same recruiting people. Kedi ye men unu jeju Igbo we na sacrifice for nothing. Why are you people doing so? Why are you people doing this kind of rubbish things uneme chidumunu know about politics? Why? Unanaruko with the governors, Unanaruko with the senators, Unanaruko with the people claiming that it's not nor here with all of us to destroy and dismantle Nigeria corruption in our land. ESN created today, I can ebu madu Wotowoto, I can ebu madu now massacre mad anyhow, Nibo land. Kedebendi anine bundi terrorist rabia massacre ibeka sabe on a forest. Kedi ESN name in a forest. What are they doing in forest? What ESN is doing in forest? Why are you funding ESN? Why are you making this ESN to have a gun and bullet? What are you people doing there? Can you not consume me, Bego? Ebunama protecting one Igbo. Ejiofor is seeking for peace. They can seek for peace. Why can't ESN drop the gun? He started by telling all of us that ESN will protect our territory. Today, ESN will not protect our territory. Unaneba na choko happy sna kunu wefele kunu happy sna unu wane maybe ko happy sna unu wabie kurunu, but the innocent people are dying. Look at the kind people and bugari na baro na libo be na gnabo. But we have men. How can you take order before you defend the humanity? How can you take the order? Okwa unu jumu Igbo azu, okwa unu jumu unu na azu, okwa ga-ekpudo unu. Amụwa bụ nwa nkwono he Nsụka na-ekwu okwu a. Ọmụwa bụ ugwu Okechukwu na-ekwu okwu a. Okwa unu niile na azụ ọ ga-ekpudo unu. I have served Igbo nation. I have served Biafra movement. And aga m ama ebunu sabia na this useless, helpless okwa unu na azụ n'ala Igbo. Aga m ama ebunu sabia.
The reason I denounce Nigeria government is not because I cannot work and reset and pray by the Chukwokikabiama to change the mindset of the leadership. It is because I know Nigeria system and Nigeria government and Nigeria people have dead. God have rejected Nigerians. God have rejected the structure of Nigeria. God have caused anybody that answering Nigerian, because I know the God I'm following. I know what I'm doing. And what I'm doing, it is what I'm doing right now to make all of you to understand that ihe na-achị bịara n'ụwa niile, ndị ọcha ga-eje aka ha wee mara ndị bụ ndị oshi na ndị bụ ndị bụ deceiver in this what we are doing. Unu pụtara na social media, unu ewere something unu ma that na onwere isi wee na-deceive ndị bụ unu. Everybody focus back to their villages. Go and contribute into your village security. Jews on akunu form one security genyeru na aka. Unu kana nakosi ego, na esikosi ego na kando mumad. Weteni hunu na aru? No. Show us evidence of akuru? No. Onwe koga dika asin orunu na ndi mana chimati uneme unevewepto fufito. Deceive us from gullible. Think that we are following Nnamdi Kanu because Nnamdi Kanu make us to know that our land is in mess. We are not following Nnamdi Kanu because our land is in mess. We are following Nnamdi Kanu because he is exposing the people that make our land to become in a mess. So why are we protecting them now? Why are we protecting them? So Ejiofor and Ozekhome, message na pass now bu message mbunu geribe where you soul unu ga mana umu Igbo nwere ebe ha na-enweta message ha ji arụ ọrụ. Adịm ekwu okwu gburu na abụ okwu ọbụla nkwupụrụ all the time, no, you have to hit me. Mana ọ bụrụ okwu dị mma, you have to be working immediately. Unu cha niile need to be questioned. Ka ngwa unu ihe m fụrụ n'ebe unu na abụ ọnọ. You claim to become a Biafran. And you feeling open Nnamdi Kanu win on a jump up a Biafran lawyer. I saw you fight for Biafran lawyer. Una kwara Biafra people go. Unu na-ekpe Nnamdi Kanu ikpe. Number one, Nnamdi Kanu gịnị ka unu ji ekpe ikpe obe Nigerian ka ọ bụ. Ọ sị na ya bụrụzie Nigeria. Kedu unu ekpere ikpe na Nigeria? Ozekhome and Barrister Ejiofor. Gịnị ka unu ji ekpere Nnamdi Kanu ikpe na Nigeria? Why? Nnamdi Kanu is Nigerian. Ajụjụ ka nna jụ nwa bụ ndị dị smart. Nnamdi Kanu bụ Nigeria. Kedu ihe ọ gwara anyị? Nnamdi Kanu is not a Nigerian. And Nnamdi Kanu should go to my passport in Mafo. Mbosi onye nke Yoruba na ajụ ajụjụ. Onye nke ji maka Nnamdi Kanu chọka obupụta iru onwe. A na-akpọ Momodu. I said that if you go to my passport, you cannot see anything about Nigeria. You will see Biafra there. I know America no man in no one that nyanwa no this Jugo Nigeria. Oh, the Nance go Nigeria. Oh, America one matter. So what are you people judging there? Unuji Nnamdi Kanu case Nnamdi Kanu amuolo. Unuji anakoro position at United Nations. Also, United Nations nyerega award. Do you know why they give you the award? Because you are against of your people. Keep against your people. Because I'm following the same United Nations members in here, in all over the world. Always sometimes I want to change them mana. How I chorokali bo them ma. Untucha ha juju put a phone kunu na support to the useless idiot people. I feel crying. And maybe back one of this page every time, but I can never cry again. He need the bungwa gezio kuna. And they ugaria. Then get mad at near him on your zomia. Can you never Nnamdi Kanu ikpe na Nigeria? Why? Can you na Britain na be hijack ụmụ ya citizen na? Why? Why no na be Britain ka ọ bịa kpọrọ nwa ha? Why? As a lawyer of Nigeria, you're supposed to tell Nigeria, leave this guy, he's not our citizen. Because he mentioned it. When I for Joan didn't claim na ham ya na ha love Nnamdi Kanu more than us. Judge Joan has her computable Nnamdi Kanu said, I'm not a Nigeria and I have already denounced Nigeria. Am I ever denounce Nigeria? Denounce a citizen of where he came from, or by force to be a citizen of where you claim that you formed, or by force to be a member of your organization. Nnamdi Kanu say, I'm not a Nigerian anymore. I denounce Nigeria. And he tell his father that I'm not a Nigerian. I'm fighting to who I am, to become who I am.
I'm fighting for my dignity. That is what Nnamdi Kanu said. And dignity of Biafra nation. And no, United Nations when I fought about that. And ebo jere ozi o jere jemma onye wa ma ihe o jere me na Kenya. Jere onwe ozi nke na Kenya. Kenya abụrụ Nigeria. So kedu unu na-emezi ekpe Nnamdi Kanu ikpe na Nigeria? Why? Why unje ekpe ikpe na Nigeria? Unu slow win go nke Kenya case. So why are you people leaving it in Nigeria? What are you going to go and do in Supreme Court? For all of you, sheepish waiting for useless Supreme Court. Kedu ife na-eme there? Why you know they be how to the whole international community that Nigeria is disobeying this law? Secretly. Let me tell you people the last message. Uno gura akwụkwọ mgbe unu gura akwụkwọ na oge Adam. And akwụkwọ ahụ unu gura dem exist. O dem exist. Onye mere ihe na-eme kita na Ukraine eme na Ukraine nwere ihe United Nations can do. All the talk. Onye mere ihe na-eme na Ukraine o nwere ihe EU emenwu na abụrụkwa isi ndị nọ n'obodo a gbafuo bata na ebe a ka nyeru na aka nwere. We are learning. Maka na ihe anyị mụtara before Makato bi wee sị na m abụrụzi Nigerian. Na ma ya ha support zi Nigerian. Na mama support zi Nigeria politician. And Bambo food that nan destroy the whole people in Nigeria that making us to suffer and running like nobody in around the world, claiming that we are looking for better living. Yenjwe we may because Nigeria deny me my right. And Nigeria look to kill me. But unfortunately, I run away. And that run away is not that I run away. O nwere ndị banyere na-ekwu na Vunka statement mma nye ka iji n'ọnụ ụwa niile na-agwa ndị anyị na-claim na ha nọ na Biafra struggle. Ọ bụrụ na ị mara ife na-ewu anyị why you support Nnamdi Kanu for beginning, do never ever near us. Never in your generation. Never ever near us. Because we don't believe in talkative. We believe in action. Na anyị na-ekwu nke anyị na-ekwu because of na anyị na-eme ka ịmata ihe na-achị bịara very soon anywhere you are in around the world. You can claim whatever you are claiming. Look at Ejiofor. Ejiofor come on social media, blackmail a common man in a Finland, making a person in Finland to feel. Why are you driving people to go not listen to people in Finland? Is it what Nnamdi Kanu telling you people? How can you people lower yourself low and talking this nonsense on generation of us? Why are you people? Or if I behind na Ikumaki restore Biafra nation? Ekwasi yi mari ke megi yeme nya ka Nnamdi Kanu juwe me ka ncha ine we follow we beg ka ncha ine we sai follow be no so the nebo na aga and we follow zie kita unu bia zie kita na say that na if you know what you can do go and release Nnamdi Kanu, go and do it like as if they say we are the one that arrested Nnamdi Kanu. Ihe pụta na social media ụwa niile na-agwa ndị ụwa bụ na onye ọbụla bịazi ejekwara gị onye anọ na Finland ntị onye ekperima ihe na-adị eme gị nke wa bụ lawyer na-atụ silence, a lawyer a trained qualified lawyer na-atụ silence na social media. Ekperima ọ bụ afa mmadụ, a well-educated law of Nigeria. Ekperima ọ bụ afa mmadụ. Hey, I don't know the word I can use to talk to you people because we're China and SMEs, especially those that is making you people proud. You know, the too local to my sense of. That brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you very much for always tuning in. I really do appreciate. Share the video and tell your friends about this platform because the best thing or the best place for you to be is here. Turn on the bell icon so that whenever I drop a new boost like this, you'll be the first to notify. Thank you once again and remain blessed.